Ekele m unu, ndị ọma, ndị ọma, ndị m ji eme ọnụ na ụmụ na-enwe ụmụ Nsụka asado. Ekelechie m unu ike. Aha m bụ Amarachi Atama Ugwu. Unu deme ka ozi ọma unu niile, okwu ọma unu, ekpere unu, okwu mgbamume, okwu na-edozi ahụ. Onye hụrụ ihe ọma, kpọọ ya aha, ihe ọma mere ya. Onye wetara okwu ọma, okwu ọma bụrụ nke gị. Onye wetara ekpere ọma, ekpere ọma bụrụ nke gị. Ana m ekelesi unu ike na ọ bụ unu nwa mere na m nọ ebe a taa. Unu mana ndị Igbo siri na gidigidi bụ ugwu eze, ọ bụkwa na akwadoro eze ochie. Okwu ọma unu bụ mgbamume n'ebe m nọ na ya bụ njem, njem nkụzi, njem mmụta na njem ikesa asụsụ Igbo ka m nọ na ya. Ekelekwa m unu, wee na-ekelekwa ndị niile na-akwado m kemgbe afọ ole ma ole ma ole ma ole gara aga ya bụ njem Igbo, ma mgbe m na-eme ọja, ma mgbe m na-eti mkpu na ngalaba igwe okwu niile a na-ekwu okwu, wee na-esonye m, na-akwado m, wee na-egekwa ntị, na-enyere aka ka anyị hụ na asụsụ Igbo anwụghị, ka anyị hụ na asụsụ Igbo bụ nke anyị ji wee na-emesi ihe ike. Ekele m unu, wee na-asị na ọ ga-adịrị unu mma. Ọ bụ maka na ụfọdụ n'ime unu kwenyere n'ihe anyị na-eme mere na anyị na-eto. Chetakwa, akwadoro eze chie, otu aka anaghị ekechi ngwugwu. Weta aka, weta aka, ọnụ eju nnụ. Mana igwe bụ ike, ka anyị ji isi ike wee were oke olu wee na-akwalite, na-edebekwa asụsụ Igbo. Ekele m unu.